Ndewo money. Ndewo no. Ah, but Mazi CMS, na Mazi. Oh, Tsakode. No much ngeta. I know to Igbo CNN. I know very deep inside the Ni meti si mo here. No to na kon ngeta. Ngwa gese ntse manu ni so kwai. Bobrisky atrola ime muke. Nwada Bob nwa okorobịa Bob nke Risky. Nwa Olayitan Olanachi. Nke hapụrụ ụmụ nwoke n'afọ ole ma ole gara aga. Onye nke ji skirt and blouse mere senator. Onye nke tụfuru bosas, yibezie shimi na crochet. Atrola no ime muke. Ah, kwa efugo. Site n'ihe anyị nụrụ n'aka ndị nta akụkọ anyị o. Ha kwuru sị na o teela aka nwa amadi a ji yawa Chineke maka mkpụrụ nke akwọ. Ya mere o ji were obi ọcha ya niile wee gbuo egwu nke ahụ ya bụ Duduke. Bob nke Risky nyekwaziri ụmụ mmadụ ka ha tinye ya n'ekpere ka ọ nwee nwa n'udo ka ụmụ nwaanyị Hibru maka na ije lebelu abụrụ obere ije. Abụrụ obere ije cha. Ọ sịkwa n'oge na-adịghị anya ọ ga-ebido gawa ihe ndị bekee kpọrọ antenatal ka eche ike ya nwe bụ n'afọ mara ma ọnwa inyom ka ọnwa ikom. Otu a ka ọ dị. Ọgwala. Ori m ọnụ. Agwụgo. Ori m ọnụ. So amara na-echenjicha ihe echenji. Ị ga-asa maza nwoke na-atụsi ime. Ike ọ gwụrụ m ike. Kedụ ka esegbu nwa. Onye si na nke ọzọ ka esi na nke ọzọ. Aya Chineke anyị dị nwa. Bob nwa Risky. Aya Chineke anyị dị nwa. Ọ dịkịta ka ọ dị Risky. Ike gwụrụ. Ngwa gezenụ ntị. Onye isi ndị EFCC, onye nke aha ya bụ Magomago, onye nke na-ahụta maka ọrụ Yahoo, eriela gọọmenti Magomago. Ha! Ekwuru m ekwu. Ekwuru m ekwu. Maka na o buru ọkpụrụkpụ ego ntị ya ntị asọ wuruwuru. Akọ na-ere anyị site n'aka ndị nta akụkọ anyị. Ha mere ka amata na nwa amadi nọ na toilet n'ụlọ ya ebe ọ nọ na-anyụ nsị. Ndị DSS abata gbakọ ụzọ ya ma buru ya. Hey! Nke nsị akwa. Ha enye dị ya ohere ka ọ gbachie ike ya. Agara ichekọ icha n'ike. Echekwa icha n'ike nkwe n'oke na-agarị n'ụzọ. Sinsi na sel. Kepụ ọzọ na-eru anyị ntị bụ na nwa amadi a na-akpọ Magomago zụkọtara ọtụtụ ụlọ na ihe nwenwe home ha na abroad. Eziokwu. Emepere ya ahịa. Emepere ya shed ọhụrụ ka o were na-ebukpu ego. Nwe ife mmadụ na-ama anụ. Ụfọdụ obodo aka anyị na-enwebe anyị na-aga. Anyị afọ isi ya. Anyị afọ isi ya. Mgbe anyị gara ịgba ya ajụjụ ọnụ ịma ma kepụ anyị nọrọ bụ eziokwu. Na mwute ọ sị na ihe a bụ aka ọrụ ekwensu na ndị ọrụ ya. Anyị gbarụrụ ọkụ mmụọ ịga gba ekwensu ajụjụ ọnụ. Ngwa jirizie ntị gị nụrụ ihe o kwuru. Magu, isi na m dịrị gị gaa bute ego. Mgbe i butere dị ego ewere gị ihe mụ Magu. Respect gwa onwe gị. Respect gwa onwe gị. Onye nọrọ na bịa ma ọgọrọ ya gotere ya ike ya gotere ya. Magu, m na-echi gị gwana respect gwa onwe gị. Isi na m dịrị gị n'ụlọ ndị gọọmenti. Enweghị gbasa mara ndị gọọmenti. Respect gwa onwe gị Magu. Respect gwa onwe gị. M ga-atakwa gị nga m ga-emekwa gị fam Magu. Ọtọ dị m na m ga-emekwa gị fam. Ọ dị egwu. Ihe niile ebe ekwensu. Mgbe a na-enye gị ego ị na-afụ na-akpago ekwensu na ekwensu na-ata eti na ekwensu na-ese ndị nọ na saịtị ego karịa ọrụ gị ụlọ. onwe ife mmadụ na-ama n'ụfọ akwa nwa mmadụ ahụ jiri aka gbara were ụra kịta mmadụ ya anya. Mgbe ndị sineti House of Assembly na ndị isi okpokpo ọzọ kpọrọ nwa amadi a ka ọ bịa zara ọnụ ya, ha jụrụ ya, nwa amadi ọ bụ ego ole ka ị natara ụmụaka Yahoo kamgbe etinye gị n'ọrụ a? Ọ teriri ọnụ, ọ maghị ihe ọ ga-asa ha. In fact, jize na anyị unu gbara onwe unu Christmas. Mr. Nominee, can you tell this distinguished Senate how much you have recovered since you started acting as the chairman of EFCC, including dollars and other foreign currencies? We have been in the UK. My men are still on duty in UK and the US. Just primarily to trace and recover stolen assets. Chairman, say how much have you recovered? Sir, Your Excellency, Senate President, it is very difficult for me to give you a specific figure. Ụmụ Yahoo ndị nọ na mpaghara obodo a niile jizi nwa amadi a eme ihe akaja. N'okwu ha sị they don't pick the picker. Gbam. Ha nwa na-eme Yahoo na-eme ya Magomago. Ha na-eme Yahoo. Ha na-eme Yahoo. Ha na-eme Magomago. Onye ka na-ahụ dị eweta enye ọga maka na ya bụziri ya onye isi ọ nọ ndị top. Hey! Mati kapụ kapụ na ya bụ nwoke apụtagokwa.
hapụrụ ya ahapụgo ya onye gbara ego o were aya wụna omela akaụntụ obodo a ka anyị nọ ya mechaa akọ obodo a nzuoli kịta na-asịsị mụọ m ọkụ mechaa akụkọ anyị anyị na-anụ nzuoli kịta asị mụọ m ọkụ ọkwa anyị nọ n'obodo a anyị afọ isi ya nwere ebe na-aga nwe ebe na-aga o anyị afọ isi ya igbo bụ igbo otu akọ dị n'ọnụ ya n'akọ igbo si n'ụbọchị nke taata ka emesịa nụ sọskraịbụ ntị YouTube chanel Chineke Chineke gọzie unu Dale.